so ị na-akpọ onye oshi, ndị a na-akpọ onye ohi, ndị a na-akpọ onye ori, esizi anaghị maka na unu na-ekwuzi na unu bụ ndị oshi, na unu na-etizi ndị ochi na ọbọzi ofu ife ịfụ na awụọ na asị dị ya ọ bụrụ onye elili eli n'ezie maka na ọ nwere ihe ọma gbasara befa. Hello, beautiful people. It's your boy again, Chukwemeka, aka XUAP, the extra talented young progressive entrepreneur, the RAB, refinable boy, SBGC, street boy, gone classy, and I'm rapping. Well, I'm doing this under the platform of Namen TV. And today I have a big fish in the house. I mean, this is Uncle IB. Onye nkuzi nde nkuzi. Fuanya. Fuanya adrebo. Okay? Uncle IB, man, I don't think. I mean, I bokata from last year. Bokata. Ị na-adị busy. Ka ihe kpata ihe nke? Ọ bụrụ foto m na ihe a bụ aya karaka. A sị na aya karaka adịghị ngwụlọ. Okay? Ọgụ aya anụ ka anyị kwado. Ya bụ ọgụ abịabago. So na onye nwa ka ọ dịzịla ịnụ ya bụ ọgụ maka na ndị na-akpọkwanụ ma ndị menji dịkwanụ bizi nwa n'ọnụ oyibo bụkwa nnọọ ndị na-achọ ihe a ga-anata ọnkụl anyị bi maka na ọkwa n'onye nwe ife ka a na-achọ achọ. Chukwu gozi m nye m ife ka m wee mepụtala n'Igbo ife. So nya bụ ife a bụzi ife a na-achọ onye kpọọ m ekenye m ya oke. So ma ebe na-ejegasịzi ịmaga onye na-aza kọlụ ka ị na-aza kọlụ ka text message na-abatakwazi na WhatsApp gị. So na-aza nke na aza nke a lot of distraction mana ịmago na onye Chukwu nyere onyinye ọ ga-enyekwazi ya ife ọ ga-eji menya bụ onyinye ma nụkwa ọgụ onyinye afọ. So ana m agbasi mbọ ike ịdị sure na ihe ọbụla m kwesịrị ime ka na dị mma ka na Igbo dị mma na na-eme ya onya bụ busy ayefụ ndị and aka ndị very young ị na-anyefu na nka aka m kwuoro ọfụma. So ọlụ anyị na-ebido kịta ọbụlọzi na nka maka na ndị Igbo lụrụ na nka anyị amalụzi na nka anyị ga-ebido na nwata wee lụbịa wee lụtị ọfụma. Sonya nwanne m Uncle IB onye nkuzi ndị nkuzi ọ na-akụzi ikwu maka Igbo ana m ele programs gị ihe ị na-akọwasị a lot of things ị na-akụziri a lot of people and a na-ege gị ntị ka a teacher and m na-ele gị anya ma ahụ that na yes o nwere ihe na mmadụ na ihe mara mmadụ teaching mara gị ya ihe m ji nwee the interest maka na ihe anyị na-arụ mụnwa Chukwuemeka Namen TV dedicated ime maka mkpakọta ọnụ nke Igbo. Mle your channel ihe m na-ahụta ozi onye a nwere ihe ọ ga-arụ and mekelekwe Chukwu mekele Olisa na ị na-eme ihe gbasara Igbo. Now abịa na ọrụ ịchịkọta Igbo ọnụ maka na o nwere ụmụnne anyị ndị dị agụma ekwu okwu ọjọọ mana ichecha Chinedu nọ na Delta, Chinedu nọ na Rivers si na ha wụ ofu ihe nyere Chinedu nọ na-abịa na Chinedu nọ n'Imo. Kedu ihe ị chere maka ihe? Ihe nchelụ gbasara ya ọ dị ọnọdụ ka ịpụta na Delta steeti na-anụ ka ndị mmadụ na-asị na ndị a bụ ndị Niger Delta, ndị nke a bụrụkwa ndị Delta a na-akpọkasị afa ịma na abịa na be anyị otu anyị si n'ọrụ bụrụ onye Igbo ịbụ onye Igbo mụọ bụ onye Igbo mana asụsụ bụ ofu. Asụsụ ezugola anyị mma ndị anyị bụ ọdụọdụ ka mgbe Ebuka Obi nwere onye bịalụ na nke ya ọ na-ajụ ajụjụ jụọ ya kedu afa ka ọ kpaa afa Igbo ịbụ onye Igbo ọsị mba ọ nnukwute alụ o wesịa na ịbụ onye elileli and onye elileli ka onye dị otu afọ bụ ife niile a bidokwa anụ na gboo wee mebibe maka na ọ bụrụ na mgbe anyị na gboo na ha ji nwayọ wee zụba anyị wee kụzibela anyị wee nyebe anyị ntụziaka anyị ga-eji too enwe nnukwute nkụzi gbasara ihe dị otu a na onye abụkwa na nwanne gị na asụsụ a bụ ofu ka ọ dị. Igbo enwela Igbo azụ kama na ọ dị ka abịa n'ihe gbasara asụsụ a na-asụ enwere onye ori enwere onye ohi enwere onye oshi efu ya na ọ bụrụ n'onu afọ a na-asụ mana ihe niile a bụkwa Igbo afọ ka ọ bụ. So na ị na-akpọ onye oshi ndị a na-akpọ onye ohi ndị a na-akpọ onye ori esizi anaghị maka na unu na-ekwuzi na unu bụ ndị oshi na unu na-etizi ndị ochi na ọbọzi ofu ife ịfụ na awụọ na asị dị ya ọ bụrụ onye elili eli n'ezie maka na ọ nwere ihe ọma gbasara befa ọjụla ese ajụ nọ nke ahụ ọ madebe maka na ndị a na-amụzi kịta bụ ndị na-ada ajụ ese onye amụlụ oto ọma njụ ese ka ọ mara onye ọ bụ mara ebe o si mara ihe gbasara ndị gboo n'ọlụnụ tupu amụta ya maka nọọ isi ebe afọ bịaba iwe mara onye bụ mara ebe isi ma malụkwazịa ife iji maka ya wee bịa ọ ya abụ nwa onye bụ onye Igbo si gị na ịbụ onye Igbo si n'ezie na mbụkwa na onye Igbo kama na ife na amarọ gbasara onwe m bụ na ma marọ
ka anyị si wee bịa ebe anyị nọ, ka anyị si wee zaba afọ anyị na-aza, ka anyị si bụrụkwazịa ndị Igbo. Maka na ọnya bụ ihe kachasị mkpa, na ịmara onye Igbo, mara na ịbụ onye Igbo, maka na asụsụ Igbo bụ ofu ka ọ bụ ofu n'ụwa niile gba gburugburu. Ịbịa na Nsụka, ọ dị ọrụ ka ịbata na Nsụka na ha nwekwa n'onu nke fa, mana abịakwa na Igbo jeneralụ, ofu asụsụ ka eji mara anyị. So ọnya nwa ka m nwere ikwu sị na onye ọbụla bụ onye Igbo kpọrọ onwe onye Igbo na-anụ asụsụ a na-asụ bụ onye Igbo, kama na ọ bụ na ọ na-afịa alụ ya jụọ ese, kpọkọ ndị ụmụnna jukere ese. Maka na nsogbu anyị nwee kịta na nke ikpeazụ bụ na ndị ga-agwa anyị eziokwu anwụsigokwa, ndị ga-agwa anyị eziokwu anwụsigo. Ndị nọzi kịta bụzi ndị kom let's go, onwezi ihe ha ma. Ị na-agwafa sefa biko ka anyị mara ihe dị otu a, ha na-agwa gị na ha nwa na onwe fa sefa nwekwara ihe ha ma, efu na nnukwute nsogbu dị. So ọnya bụ ife anyị na-asọfa, mana anyị mara emere enu emere ana, anyị ji nwayọọ achịkọta onwe anyị ọnụ. Ọ bụrụ ife a ga-eme n'ike, kama na nwayọọ nwayọọ anyị ga-ezukọ. Ile anya ebu m akpa n'azụ, ahụ m oje mba ebe a m si na ebe a nọ nkịta ahụ Ọnịcha. Yes, Ọnịcha ka esi m okporo wee bịa. Okay, ebe a aga m agawa ebe ọzọ. Kedu isi nwayọọ nwayọọ, kedu otu isi chee ihe ndị a ga-emegasị wee kpakọ Igbo ọnụ? Ife a ga-eme kpakọ Igbo ọnụ dịka mụnwa bụ Okafọ Ifeanyị Chukwu si akụzi nke mụ, onye ọbụla nwere ọrụ ọ bịara ịlụ. Mana ị na-anya fụ na ụfọdụ ụmụnna anyị ji maka ego ekworo anya ukwu wee lapụzia ihe ha bịara ịlụ. Onye ọbụla tinyebezi anya ebe ha na-ekwesịrị itinye anya. Nwanne fu nke bụ eziokwu o welọzie asị wee na-ebizi ndụ. Onye ọbụla bụ onye Igbo, onwe mgbe ya banye nọkọta na-asị na the ancestors na-anachite azụ. Ndị ancestors na-ekwu na ha na-anachite azụ. Ihe ha ji bịazi nke ikpeazụ a bụ nkụzi. Nke izizi bụ nkụzi Igbo, nkụzi gbasara ọdịnala Igbo, nkụzi gbasara omenala Igbo. Ka o si bido, ọ dị ọnọdụ ka ịpụta ịfụ onye bụ onye kpọrọ onwe onye Igbo, isi a Chukwu gozie gị, ọ sị gị eme m. Mana itie ise enenebe gị sị onye nke a na-eti ise. Ọ na-adịzi ka ya sị na emem na ise abụrụzi ofu ife, mana emem na ise bụ ofu ife. Ise bụ let it be so, ife ọ bụ n'ọnụ oyibo. Maka na ise abụrụ emem, kama na ise nwere ntụgharị a ga-atụgharị ya n'ala Igbo. Abịa n'ọnụ Igbo isi ise, abịa n'English ihe ọ bụ abụrụ emem, kama ihe ọ bụ let it be so. Abịakwa na ihe gbasara emem, a ga-akpọpụta ya n'ala Igbo asị na ihe omini bụ ka ihe a mezuo. Otu a ka ọ dị. So ihe na-egbu anyị nwa bụ ndị na-eto eto bụ na ka anyị chịkọta onwe anyị ọnụ, bụ na anyị bidolu mara ife afọ agwara anyị, mara ife afọ na-ezi anyị n'ozi, anyị ebido mebe n'ofu n'ofu. Ebe ọbụla ị nọ, obodo ọbụla ị nọ, ịmarụ nkụzi afọ iji maka ya bịa, ibido mebịa. Ọ dị ọdụ ka n'ilu akwụkwọ m, mgbe ndị mmadụ na-agbahapụta na-asị m ọnkụl IB na ịbịa ịda asụ English, kedu ihe mee na ide etinye English na ihe ị na-eme? Obugo subtitle na-enye anyị. Ụfọdụ ndị Yoruba na-abatakwazi, ụfọdụ ndị Hausa na-abatakwazi, mana m gwafasịfa na m bịara idozi ala Igbo, abịa m ime ka ala Igbo dị mma. N'ife mma na-ekwu ebe a bụ ihe gbasara Igbo. Ọ bụrụ na ị bụ onye na-anụ oyibo mana ịda anụ Igbo na-asụ, chọba onye ga-akụzili gị. Maka na ọ bụrụ na mbido ihe oyibo ebe a, ịmazịa nọ biznes ka m bịara ime, andị mbido ya ihe niile gbasara ala Igbo ga-ana. Ọnya mere nji wee mee gịnị, kachie ntị sị na mma eji anyị ihe gbasara Igbo wee na-aga. Ọzọ dịka ịbịa bụrụ na ọ bụrụ na otu agị nwa bụ nwanne m nwoke na fa alụ ọlụ a na-alụsị ya ike, na-ejekasị obodo dị iche iche, na-achọpụtagasị ife na-eme gbasara n'Igbo, na-ajụgasị ajụjụ, ma ndị sị na ha bụ ndị Igbo, ma ndị sị na ha bụrụ ndị Igbo. Otu a ka ọ dịkwala anyị bụ ndị ọzọ na-eto eto, ka anyị ga-esi mee gịnị, baba obodo dị iche iche je na-ajụgasị ese kedu ihe na-eme ebe a. Enwere fada mma kịta, fada Angelo unu egbu, o bidogo nke ya. Ihe ọ na-eme bụ onwe nke gbagojuru anya, o bido kpọsịa ndị nọ n'obodo dị iche iche. Ọ na-asịfa bikonu, otu ị nọ n'obodo dị otu a, juke na-ese ka ị mara ihe a na-ekwu gbasara obodo a na eziokwu. Ihe dịka na ekwulitere ihe dịka nọmba 1 agwụ na-akpọtara agwụ afọ, asị ngwa ka ekwuke na ihe gbasara agwụ a na agwụ a na-alụ ya alụ ka na-ekpe ya ekpe. Maka na ụfọdụ ụmụnna anyị, maka na ha baziri ụka, ịbịazịa na-agwafasịfa na a na-alụ agwụ alụ, asị gị mba na ada alụ agwụ alụ na-enweli na agwụ bụ evil spirit. Mana asị agwụ abụrụ evil spirit, agwụ bụ onyinye Chineke na-enye mmadụ, n'ime mmadụ ka ọ na-adị. Mana ụfọdụ amarọ ọ na-egbufa. Enwe ndị ọ pụlala ịfụ na nnukwute nsogbu anyị nwere na n'Igbo ka nkụ. Mana ka anyị ga-esi dozi ya bụ na achịkọta onwe anyị ọnụ, bido n'ụmụaka. Maka na ọ na nwata ka ife niile a na-ebido. Ị na-anya ịfụ na o nwego mbọsị m pụtalụ ofu obele nwa, ọsị m brọda gbarụ m Krismas, wee sị ya
na mma agbalụ gị Krismas mana o nwe ofufe ị ga-emelụ m ọsị nke dị fọ nsị ya ngwa bịa na nchọ ka ịgwa m ife bụ good morning n'ọnụ Igbo. Ọ na-enene m si nọ good morning nsị a ịdago nke a ngwa good afternoon n'ọnụ Igbo kedu ife ọ bụ ọsị good afternoon nsị a ngwa last kedu ihe bụ good evening n'ọnụ Igbo ọsị good evening nsị a na anya asagokwa na anyị nọ na nnukwute nsogbu onwe ezi obere nwa ihe afọ kịta si anya nya kene gị ihe ị ga-anụ n'ọnụ ya bụ good morning good afternoon good evening mgbe na-ajụzi kedu ebe ụtụtụ ọma efifie ọma mgbede ọma jebezi ịfụ na anyị nọ na nnukwute nsogbu nọ na nwata ka anyị ebido n'ebele ụmụazị anya mara ife bụ nsogbu anyị na ụmụaka ahụ mara ife ụmụaka afọ na-enwero mara ihe a kwesịrị inwe Igbo abụọzi ife a na-akụzi kịta ihe a na-akụzi bụ English onye ọbụla chọzị ị na-asụ oyibo onye ọbụla chọzị ime oyibo onye tinyela anyị n'ife anyị nọ ya tata anyị ga-ebidogoro n'ụmụazị mara ihe niile anyị kwesịrị ịkụziri ụmụaka bido ebe ahụ kụzi bịa ọbabafe ime fewele ya wee too fawele ya too ifu na ihe gbasazi elu nkụzi Igbo na asụsụ Igbo na ihe ọbụla gbasara Igbo ama nnazi maka na mgbe anyị bido mebe ihe dị otu a bido kụzibela ụmụaka ifu na ọma mfiazi anyị alụ ọ ga-adịzila anyị mfe maka na ọ sị na onye kụzie elu nwanne ya kụzie elu nwanne ya ọkwụ n'otu a ka ọ dị mụ nwa na onwe m na-eme ife a na-eme n'ilu akwụkwọ bịa nwee klaasị ebe na-akụzi nkụzi ndị niile mụtala ọrụ na-akụzizilu ndị ọzọ o nwere ajụjụ ya bụ mmadụ jụzi ya efu ndị ọzọ mụtala ọrụ fewerekwa asụsụ Igbo na-asakwazi ya bụ ajụjụ efu ya o mee anyị na-agbagote n'ikem anyị erigo nne na menwere student enwego 1000 plus efu na nna anwa onye nwelu 1000 students Igbo ka anyị ji akụzi ihe niile anyị na-akụzi o wee na-aga ọfụma so ọ bụ na anyị si otu a na-eme ndị ọrụ magasị ndị akpọrọkwu ọrụ si otu a na-eme efu na obere oge ihe niile ahụ ezuo nke onye ma ya kụzielu nwanne ya ọ ife na-ekwu n'ilu akwụkwọ m nke onye ma ya kụzielu nwanne ya kedu ife ịma ịmara ife afa kụziri gị mara ife a nwanne gị ga-eji bụrụ mmadụ mara ife afụ bụ eziokwu gbasara n'Igbo onwe nke ahụ ịma ịgwa nwanne gị ịgwa ya nwanne gị o were ya wee na-eto ọ na-akụziri ndị ọzọ ụwa na-aga onye ka China na-eme tata ịbata na China efu companies ha nwe ka nkụ nwanne mụta ọkpọkọ ụmụnne ya niile fa bụrụ kọmpani ebido na-arụ ife a na-arụ ife a na-ele fa na-enwe ego poverty ma ihe niile a na-akọ masị niile a na-akọ n'ala Igbo ọma ndezi ihe niile adị mma ọnya bụ nsogbu anyị nwe andama n'oge na-adịghị anya ihe niile abụ ife ga-akwụsa anyị ewelu nwayọ nwetakwa onwe anyị ma marakwazi ihe a dị mma na-eme ya ti ya n'ọrụ Igbo akwụlụ ihe i kwuru ọ letere m ihe nne anyị ugwu nne ọha ọmụ Anioma ọkpanam Obi Matadunkwu kọwasịrị si na Igbo kwesịrị ileba anya na ihe gbasara ibughachite ụlọ ọrụ na investment bubata n'ala Igbo and ihe kwuru m na-ahụkwa na ịnụkwa na the same line n'ime achọrọ m ịjụ gị na your school na your class enwere ndị Igbo ndị ọzọ ndị na-awụ dị ndị Igbo nọ na Anambra na Imo na na-ekwu ndị Igbo Rivers na Igbo Delta enwere ndị nọ na school gị abịa na Igbo nọ na ụlọ akwụkwọ m nke bụ teknụzụ ihe gbasara tek anyị na-akụzi enwe m ihe niile bụ Igbo enwekata m nwee ma ndị Hausa na-asụta Igbo ọfụma jizi maka nkụzi afọbata Igbo enwe ma ndị Igbo ndị Delta na ya ndị Imo na ya ife niile Igbo ji bili na ya Nsụka na ya Igbo bara ime na ya ma ndị nna ama adị sef na-apụta nsị ya ka isi mụta Igbo ma ndị Benin na ya o nwere ihe nne nwụrụ na klaasị m ka i wee marụ na Igbo gba gburugburu ka ịma na ọ dị ọrụ ka ihe anyị na-ekwu na ị na-asị na ị na-ajụ mmadụ si na ihe ị na-asụ bụ gịnị ọ sịghị n'ọbịafe aka ọ na-asụ isi na ọ bụla Igbo ọ sịghị na ọ bụla Igbo mana anyị abịazịa na imekọ ife anyị ncha niile na-emekọta ife nke bụ na teknụzụ m na ihe a niile onwezi onye ma na ọ bụ onye Igbo Iteghe ma ọ bụ onye Igbo Afghanistan Igbo bụzi Igbo na ya onye ọbụla jizi Igbo afọ wee na-amụ ife niile afọ maka na ị na-abata mmebi ụzọ nye gị ofu ozi gbasara ihe na-akụzi wee nyekwazịa gị onu ị ga-egezi gbasara ya bụ ife na-akụzi ọ igezi onu afọ and onu afọ m na-enyekwa gị bụ onu Igbo odomanya na onye ọbụla mesị kwụ ụgwọ klaasị afọ mana ọnụ gị ife afọ m kwuru n'ọnụ Igbo wee batazi anya bụ Igbo ịfụ na ụfọdụ oge anyị na-awụ onwe anyị ahụhụ. Okay, Uncle IB onye nkụzi ndị nkụzi anyị nwegasịrị ndị nwere ọnụmọkụ n'obi
ọ dị n'obi isi ka a gawa Igbo, ka emewe Igbo, ka akpakọ Igbo ọnụ. Ebe a ka ihe gbasara gị ji wee bata. Anyị chọrọ ịkpakọ, ka a na-achọ ịkpakọ Igbo, ka anyị kpakọgodi ndị nwere olu na soshal midia, ndị nwere olu n'ihu akwụkwọ. Ịpụtara stop flies, top recommendation. Anyị nwere ndị dịka onye obodo ha, ndị na-eme kọmedi, executive ha, mama onye obodo, Becky, Lord Zeus. Biko, a ga-eshili n'aka gị, a ga-eshi na gị wee bido this crusade iji ka ejirigodi social media, because ka ihe dị otu a na-aga, enwere ndị na-ege ya, na-elekwa ya. Gụọ akwụkwọ Uncle IB, jiri your own channel, ị nwere hundreds of thousands of people na-efolo gị. We release a video taa thousands of millions of views ka a na-enwe. Imagine na ị bidoro kwuo sị Igbo kpakọ ọnụ, lekwa Igbo Delta, Igbo Ikwere, Igbo Eche, Igbo Ndọka, Igbo ihe niile a. Maka na o nwere ihe na-eme na ebe enwere akpọrọ borders. O nwere ndị na-achọ ịkpọkọrọsị Igbo. Igala na-akpakọrọ Igbo, Edo na-akpakọrọ Igbo, ndị Benue, ndị Ejo na ihe na-akpakọrọ ọsọ m ndị Igbo nụ ha nso. Anụ nwaanyị na-ekwu okwu. But I believe in social media. Ndị nwere olu, mụla ga ya eji egbe, ya eji mma. Mana ọ bụrụ na eme ihe ọbụla n'iru akwụkwọ, a na-enwe thousands and millions of people. Ka ihe nche maka ya. Okay, ihe nche maka ya bụ na ofu bụ na ọ dị ọrụ ka nke imebego. Ị na-anya ịfụ na n'ezie ọ na-amịta mkpụrụ. Maka na ụfọdụ ndị be anyị ọ na-ewutefa, na-ewefe iwe. N'odo ya anya na ọ na-anụ ife a gị na onye a na-akpa. Maka na onye nwe onye nke ị na-eme interview, ọ sị ị na-asị ya na esi n'ịbụ onye ebe okwe, isi ya na ịbụ onye ụmụ obodo akpọrọ afọ a, cheta azụ m obodo ọ sị na ọ bụ onye ebe afọ. Mgbe ijuzi ya sị ya ịbụ onye Igbo, sị gị mba na ọ bụ onye ebe afọ, o wute m. Ụfọdụ ndị be anyị na-ede na comment section na-asị na onye a dị mma enweta ewele ụla wee dozie ya alụ nnọọ ka ọ ya dị ya mma, maka na ọ na-emezi ka onye fọsị nnu. Ihe gbasara m bụ na okwu anyị kwu dị n'obi bụrụ ife m chọrọ ibupụta na-eme. And ka m si chọọ ị na-eme ya bụ otu akịta isi eme ya, ịpụta ị na-ajụgasị ese. Maka na ebe anyị ga-ajụ ese ka nkụ, mụnwa ga-ebido mebe ya, na-abịa ihe a na-akpọ live gbasara ya. Ndị mmadụ na-akpọgasị na fonu. Ọ bụ na ịbụ onye Delta, ka ị bịa kọọrọ ihe melụ o ji bụrụ na Delta nke ịbụ na Igbo abalị ya, na o ji bụrụ na ịdị iche. Maka na ndị a na-asị na ha bụ ndị Niger Delta, ma ọ na mmadụ asị gị na ọ bụ Delta Igbo, ma ndị sị na ha bụ dị Delta Igbo na ọsọ Delta, ha ncha na-asụkwa Igbo, na-anụkwa Igbo, na-emekọkwa ihe wit ndị Igbo. Maka na ịba Asaba kịta, odo ya na ihe niile n'ebe afọ na-anụsị Igbo, ma onye enu ma onye ana nọ n'ime ya. So ịfụ na mụnwa na onwe m wepụtago onwe m ready, maka na ife a na-eme n'ilu akwụkwọ ebidogo m ebido. Ebe m kweta sị na nwere ife ya emegide m, nwelu English wee na-alụ ọrụ ebe a nọ Igbo ka m ga-eji. O gosipụta na ihe ndị ọzọ m ga-emekwa bụ ihe ndị Igbo, ma ihe gbasara history, mma baba ime obodo dịgasị iche iche, na-ajụgasị ajụjụ, na-afụgasị ndị ochie ka dịsị ndụ, na-ajụpụtagasị fa ihe gbasara ala Igbo. Maka na ọfọnwa nwere ike inye anyị ihe dịka ntụziaka ihe merụ gboo. Ihe merụ gboo bụ ife kachasị mkpa onye nwa ga-enyere anyị aka. Maka na ọ bụ na ya mara ife megbo gboo, anyị ma mma ka anyị ga-esi gwa ndị dị otu a. Ọ dị ọdụ ka ịpụta na onye na-asị gị na ọbụla onye Igbo, ọkwanụ nkọwa ka ụfọdụ ịkọwalịasịa, nekwanụ ka unu si wee bịa ebe a, nekwanụ ka esi kwu unu si wee bịa ebe a, na unu ebe a bụlọ bụ unu, kama na unu si ebe dị otu abịa. Just like ịbata kịta otu enwelu abịa na enwesi obodo dịgasị like street dịgasị na be anyị aba kịta bụ Anambra, ya bụ ịbata n'Enugu, ị na-afụ na ọ dịkwa n'Enugu. Otu a ka ọ dị ebe ndị ọzọ gasị. So ịfụ na ọ bụ na anyị bido kọwa bịa n'unu nwa, n'unu bụ ndị Igbo, n'unu si ihe dịka Anam na Anambra wee jebe ihe dịka Ndọni, n'ebe a ka unu si wee bịazịa wee nọrọzịa na Ndọni, bụrụzịa ndị Ndọni. Maka na enwe ụfọdụ ụmụnne anyị bụ ndị Afrịka na ịbịa na Amerịka kịta,
enwe obodo ya bụ ịbata odo ya na ihe jụrụ ebe a bụ ndị Afrịka and ha abataga ebe a nọrụzi ebe a na-azazi ndị obodo afọ dị otu afọ mana ha makwa na onwe ebe ha si. Ụfọdụ ndị be anyị bụ ndị nọsi obodo oyibo ihe dịka ma 50 Cent fa ma na-asịfa ma daasị o ha ka nkụ ma Damian Marifa ha ma na ha bụ ndị Afrịka. Ị na-anya nwere egwu na-asị na Damian Mariti ha si Africa wake up maka na despite na ha na-asụ n'onu ndị ọcha ihe niile gbasara afa bụ ihe ndị ọcha ha ka makwa na onwe ebe ha si na-asị n'onwe ya ọ bụrụ na na-asị pụtakwuo na ọ bụ Naijiria o mike na-asịsị gị na ọ bụ California ịma mma mana ọ maka na nna ya gwakwara ya sị ya nna na-ekwe ebe anyị si na ịbụkwa ndị ebe dị otu a ọ marụ so otu a ka ọ dị anyị ga-ebido were nwayọọ wee na-abanye na ya oge na-adịghị anya anyị enwetagasị anya mana ọ mbido na-ekwazi ndị ọzọ famanyitekwa jebekwazi ihe gbasara ya maka na ọ bụrụ na anyị tọ na-akpa ndị mmadụ amụ n'ilu akwụkwọ onye nọrọ na-eme kọmedi a na-amụ amụ ife a na-emebi a na-amụ amụ ife a na-emebi inwe ike na-eme na ị na-emekwa n'ife ka ị kpatala onwe gị ego mana ịma mma na o nwere ife ikwesị ime ịnada eme and ka ịnada eme ya bụ ife ụmụaka na-eso ụkwụ gaa yala iso ụkwụ ha kwesịrị iso ka ha wee marụ ntọala dị na be anyị maka na ị na-anya fụ na ndị mmadụ na-ekwu maka omenala mana ha maazị na enwere ife a na-akpọ ọdịnala ọ bụrụkwa na ịbụ onye Igbo bụrụ onye Igbo na-asụ Igbo ịbụ nwa ọdịnala bụrụ nwa omenala osogoro ya bụ na ị pụtara echi anyị na o ji bụrụ na ịbụzi onye ụka ịma mbụ onye ụka ịma nchifu uwe nke afọ bụ nke afọ enyere gị wee mụa gị ịka bụ onye Igbo afọ bụrụ ya n'isi so ihe gbasara ana Igbo anyị ga-ebido kọwa bịa ma na-etikwu ya n'ọlụ maka na ọ bụrụ ịkọwa ya bụ okwu na ọka ị na-akọwakwa ya ị na-etinyekwa ya n'ọlụ maka na eti ya n'ọrụ ndị mmadụ afụ na onye a na-ekwukwa maka ife a na-etikwazi ya n'ọlụ fe wee so gị ọ bụla solo okwu m eso n'omume m nọ solo m omume m wee na-aga ịfụnanya bụ ife ga-ama mma so ya ka m nwere ikwu. Okay, IB anyị ka anyị pịakọ ọnụ na nke a o nwere ihe anyị na-achọ ime ka ị tụnyere anyị alụ All Igbo Festival enwere ike ihiwe the first edition n'any Igbo state or any state maybe bido from Delta or bido from Rivers ebe Igbo niile ga-abịa for cultural display a ga-enwe ọ ga-awụ ihe ede ebe a ga-enwe every display ma nni ihe ọbụla wụ ihe Igbo na-eme ya ka ihe iche maka ụdịrị ya ọ makwalụ mma maka na ị na-anya ife mmeji wee ma atụ a kịta ka ị wee marụ na ọ ga-adị nnukwute mkpa makwa ezigbote mma abụ ịma na ọ dị ọnọdụ ka mgbe anyị ji ama onwe anyị mgbe nwanne ji ama nwanne mgbe ọ bụrụ na ị na-anya fụ na elu ọnwa mba Disemba ọ bụ na onye ọbụla natasịa enwe nwanne na-amarọ nwanne ya bụ mgbe afọ asị na onye abụkwanụ nwa dịbe Okeke ịmụ ya asị mba na m amakwa na onye ọ bụ akọwabazi onwe fa asị na m amalụ gị ya tata nna akịkwana ka ime ngwana ka njide kọntaktị gị maka mbọsị ọzọ o nwere ike mfụ gị na mgbago anyị akpa otu anyị malụgo anyị emebe ka nwanne mara ife anyị na-amabụrọ ọ dị nnukwute mkpa maka na ya bụ ife ga-ejikọtakwa Igbo ọnụ ọ ga-emekwa ya mara ụfọdụ ife anyị na-amagasịrọ otu isi kpọgasị ụfọdụ ife gasị afa ọ bụ na a ga-etinyekwa ndị nkụzi mgbe gboo ga-apụtakwazi kọọkwazịa ụmụ ife ụfọdụ ihe dịka abịa n'ala Igbo omenala niile na Igbo abụrụ ofu ife ọdịnala niile na Igbo abụrụ ofu ife enwe ka ndị a si eme nwe ka ndị ọzọ si eme ọ bụkwa na a ga-ewepụta ndị Anambra pụta asị na Anambra East bịalụ kọọkwazi ihe gbasara Anambra fa nyekwazịa ụfọdụ ife gasị tụpụtagasị ụfọdụ ife gasị gbasara befa ọ malụ mma ndị Imo apụta tụgasị ihe gbasara befa otu a ka a ga-esi ma ndị Abịrịba ma ndị Abịa ma ndị Enugu ma ndị ihe niile bụ Igbo ihe niile Igbo ji bili si otu a na-apụtagasị n'ụdị ife dị otu a na festival afọ wee na-akọwa ihe a niile ịfụ na ka emere ya eme ya years ọba anyị alụ anyị amara ife anyị na-amarọ ọ ga-enyere aka ịchịkọtakwa Igbo ọnụ anyị enwe ya ọ bụrụ nnọọ anyị emeri ya kpọkwa ya ife kpọọ ya mkpa onye nke akọkwa onye nke akọ anyị asanya bụ ife maka na Igbo ịdị mma bụkwa n'udo na ịfụnanya ka eme anyị adị mma and anyị bido ya ịma na ife a na anyị ga-emeta ya ife ọ gwụsịkwa. Uncle IB onye nke m chai Igbo ezigbo nwanne unu nwoke wụ Chukwuemeka na-ewetara unu ihe gbasara mkpakọta Igbo which akpọrọ na English Unify Igbos Now ka akpakọ Igbo n'ugbu a onye mụ na ya kwuru okwu ugbu a wụ nwanne anyị nwoke onye nkụzi ndị nkụzi Uncle IB Ifeanyị Chukwu ka ọ chacha ha ga
mba mụọ bụ na Okafọ Ifeanyị Chukwu unu jikwazi Uncle IB wee mara ụmụ ọnwa agụlụ nwobe agụ n'ime agụrụ dị na Anọcha Local Gọọmenti na Anambra steeti. Ọnwa afọ ka m bụ ọrụ m bụ ka Igbo dị mma ọnya mee m ji akụzi ihe a Chineke nyelụ m bụ onyinye ife afọ m ga-ejikwa wee kụzikwara ndị ọzọ ha ewele abụrụ mmadụ. Ya bụ testimoni na-abịakwa n'ụfọdụ ihe ha jizi ekene m bụ nna daalụri nne na ife a zoro ezo na ịbịakwanụ kọwara anya ghọta ya. Ifu na Igbo amaka ọ dị ọnụ ka ihe niile m ji Igbo kụzi ọ na-aka ndị be anyị na-aka aghọta ya karịa nke ha ji English kụzi nwee si na Igbo amaka nwere ife makarị asụsụ gị ewere asụsụ gị kụzielu gị ife ọ ga-aba gị ime ọma mpụ apụ n'alụ gị. Anyị ga-esi otu a na-aga maka na anyị na-agata ife na ya. Ọ bụgoro na ịda afụ ya obere oge ahụ anyị ga-ebido ofufu ya na ikem ọ gwụsịkwa ka ọra n'ọnụ. Ọhaneze ndị Igbo udo ya dịrị. Biko nụ na-esonyere na anyị na ihe nke anyị na-eme. Soro na anyị na YouTube, soro na anyị na TikTok yala na Instagram na Ihuru Akwụkwọ bụ Facebook. Anyị na-ekele sonyere na anyị udo.